Ihe ruru mmadụ 10 bụ ndị aka adịsịghị ka ọnọdụ ha si wee dị n'ihe metụtara ọnọdụ ahụike bụ ndị litere uru na ya bụ ọnọdụ ịnekọta ndị mmadụ nke Fela Ejiofor Foundation mere maka nke mere na mmemme ekeresimesi na afọ ọfụ. Fela Ejiofor Foundation bụ otu kwụrụ onwe ha enweghị n'okpuru gọọmenti ha nọ, mana ha na-alụ ọlụ ịkwalite ọdịmma ndị mmadụ ọkachasị ndị enweghị ka ọrịa ha nọ n'etiti anyị iji wee fụ na irute ọha uche, ọkachasị ụmụ nwanyị ndị di ha nwụrụ nakwa ndị nwere ajọ ọnọdụ dịgasị iche iche. Justice Onyemobi nọ ebe ahụ ma wetara anyị ozi a. Ndị ahụ ritere erere site n'aka Fela Ejiofor Foundation gụnyere Annie Daniel, Enuka Grace, Onyekachukwu Nwatu, onye nke nwunye ya nwụnarịrị, Ikegbunam Daniel, onye nke na-ayakwa ọrịa sickle cell, ka ọ na-ekwu okwu dịka ha jechara leta ndị nọ n'ụlọ ọgwụ ahụ. Onye isi oche Fela Ejiofor Foundation, Maazị Ndubisi Ejiofor, gwara onye ọbụla dị ndụ ka ọ gbaa mbọ na-ekene Chineke. Ka a na-agba ya ajụjụ ọnụ, onye nchịkọba ya bụ Fela Ejiofor Foundation, Oriakụ Augustina Esione, kwuru na nke a bụ ụzọ ha si enyechigha obodo ma kpee ekpere ka Chukwu nyere ndị ahụ aka.